ajụ ikpeazụ m ajụzi gị ndị fere nkwa ike jụọ gị ma nke ikpeazụ na-ajụzi gị bụ ndị Igbo ebuka ha nọ ebe dị iche iche ụfọdụ bụ ndị fada ndị medikal dọktọs ndị biznes ndị na-agba bọọlụ ha ka nkụ kedu okwu ị nwere ike ịgwa anyị niile ebe ọbụla anyị anọ na ife onye ọbụla na-alụ ọ kachasị ihe gbasalụ mmadụ iji ọnọdụ ya na ife ọ na-eme wee na-akwado gịnị omenala Igbo na asụsụ Igbo ihe m na-ekwuru ha kịta awụ na otu ekpere ahụ ka m na-ekpekwara onye ọbụla ka ọ site na asụ na okwu okenye bụ okwu mmụọ nọ na aga ịwago m onwe m okenye Chineke ka m na-arịọ gbaa onye ọbụla ume sachaa akara aka onye ọbụla ebe ma ebe onye a nọ na ka ọ nọ n'ụzọ ka ọ nọ n'ụlọ ka ọ pụrụ ụzọ ije sachaa akara aka o nyere onye ọbụla oke nke rurie n'ofu ofu ya sachaa akara aka ha ihe ndị a na-akụziri ha ka ha mụtachaa ya ka ọ bara ha uru ka ha were bara nne na nna ha uru bara ezinụlọ ha uru bakwara obodo ha uru were bara Naijiria niile uru bara ụwa niile gbara gburugburu uru asọ onye ọ bụghị sọ Chineke ka mmadụ na-abara ihe onye nwere uche na-abakwara onwe so ka ha Chineke gbaa ha ume ka ha were ka ọ sachaa ha ụbụrụ ka ha nwee ike ịghọta ihe ndị a were banye ihe ka ọ dịrị ha na mma be ma ebe onye a nọ na saa akara aka onye ọbụla onye ahụ ka onye mewere o tinyere aka na ọ na-aga were ka ọ dịrị ha na mma ụkọ ha n'ọnụ ma ọ bụrụ onye kwuru Queen maka oge na-enye anyị nkọwa maka ịgwara ya nọọ Queen Eliza Ọnụọha onye ime ọrụ na-abịa na n'egwu ndị a ịkụgasịrị enwere ihe ndị oyibo na-akpọgasị trak ya nke agụcha nke ọzọ agụọ enwere nke egoro Anambra na Imo ekene m unu ijere erube ego na ndị ọzọkwasị sienu kedu ihe bụ mkpanite ya ihe bụ ihe kpanitere gịnị maka na ọnwa sọsọ okwu a dị ma nọọ egwu niile trak ndị ahụ niile iwetasịrị o nwechara ihe ọ na-akụzi kedu ihe bụ mkpanite nwere ijiri were ihe ndị ahụ enwekarị ihe m ya asụ n'ọya bụ ihe mere ya ịma egwu anyị na-akụ na ukwe a na-ekwe ewe ofu ihe na ndị a na-ezi ozi ọma ezie gị ijezie ezie gị ozi ahụ izie ya ha nọkọta kụnye ozugbo nje ngụ egwu ezie gị ozi ahụ izie etu esi tụọ ya dị na nke ahụ ezie gị ezie ọzọ dịka nwanne ya bụ na ịma na otego akụrụ egwu egedege kụchakwuo ya dịka fada siri kwu ma Larry Gaga ha ma Pete Edochie ha batakwa iji mekwa ya ka obi nwekwu ọkụ na ọ dịka ọ na-anyụ ka obiri nwekwu ọkụ ka ndị mmadụ marakwọ o nwere otu esi agbakwa mbọ ka egwu a na-adị na-agawanye maka ịma mgbe ahụ anyị na-etolite ya na unubi na-ekwuru mmiri ọ na-abụ onwe ihe a na-eme na St. Patrick anyị akwa unu abịa ebe ahụ ịfụ n'ebe dịkpa na-apụ anwụ a na-amụ ụkwụ na ọdụka anọ na amagharị so kịta onye na-ekwuru gị anya ọma na ịnafa agbagota na
o nwere otu esi emekwa ka ya bụ egwu ka ọ ka na-adị ka ọ ghara ịbụ ikekwe mgbe ihe akacha zelu asị he na ọ bụrụ mgbe Queen Teresa nọ nkwere otu esi abụ ọ na-ekacha zelu na nkwara ndị ga-ejikwa ya bụ egwu ka ya na-emekwa ya otu ahụ isi eme ya ka na-aga a na-azụ ndị ọfụ ha mee ndị ọfụ na ndị na-agbakọ agba nọkwa ya ma ndị a na-akpọtakwa ebe ọzọ na-etinye ma na kịta anyị nọ nwezi onye na-achọ ịta afọ nwezi onye chọrọ ịta afọ ihe ahụ ifụrụ ahụ ikwene kịta dị mkpa na-azọgide ezọgide na na-ama jijiji ya agwa m onye ji akpọtakwa kịta ji ekwe zọgidere gị ya onwe a na-azụ ha enwere ndị ọfụ mana tupu ị nwetakwa ndị ji atawa afọ na-azọ ihe iti ya na-eme ha mba ọ na-ahịa ezikwa ha pụta mana ha nọ a na-azụ ndị ọfụ ọ bụ nyawa ọkụ ya anyụ n'anya m